Dịka ị na-akwado ime njem maka mmemme ekeresimesi, ịbanye n'ụgbọala, kwa ire gị nga, mechinata ọnụ gị. Ụfọdụ n'ime unu a na-ekwu ka isiokwu ọbụla ebulitere, itinye ọnụ na ya. Ekwuo maka ndị ntọ, itinye ọnụ na ya. Ekwuo maka ndị unknown gunmen, itinye ọnụ na ya. Asịkwa gị esoro ibe gị kpaa nkata, asịkwa gị were ụjọ biri, kama amaghịzikwa onye bụ onye, ịmaghịkwa onye nọ gị n'akụkụ. Ihe a ka otu nwaanyị na-eme njem a na-ekwu maka ndị oshi, ọ na-ekwu na-asị ha ekwefu ndị oshi a, Chukwu ga-akpọ ha ọkụ, ihe a ha na-eme. Ọ maghị na ndị nọ ya n'akụkụ bụ ndị oshi. Ha wee kwụsị ụgbọala, wee zuwe oshi, zuchaa, wee kpọpụta nwaanyị, wee mee gịnị? Ere ya ire. Wee bụrụ ihe ekwurekwu na-ebute. Ịbanye n'ụgbọala, ihe dịrị gị bụ ikpe ekpere, yọọ Chukwu udo njem.